onye ọbụla sọpọtụrụ si dapụ ọchịchị a ife ezuru n'ori ka ọ dịrị ma anụ onye na-enweta corrupt proceed ma anụ onye ji arụ dị n'obodo a were eri nri. Ọ ka onye ọchịchị dị ka ndị ọ na-achị na-adị na-egodo onye wepụta ka ọchịa gị ọ na moral rectitude gwagodo m ebe o nwere credibility. Ị nezie ndị gbara ya okirikiri ọ na-abụ onye na-echezọ ọfụ ya ife niile egbu na Benue anyị echezọna ebe ebu akpati ozu onye na trailer. How many farmers have wasted their lives? Ife iwe ji enwere ụmụnne anyị ndị na-abroad na ha apụgofu ka esi ebi ndụ. Jee obodo oyibo ka ife afọ ụmụnne anyị na-ata. Go there. Efu graduate na-eficha toilet na-awanye ndị okenye pampers, caregivers. Fụ ndị na-arụ na home of the imbecile. Ụmụazị na-agụsị ọnụ mmiri na-agụsị ma imi ọ na-ete ha n'ahụ maka ndị ọ na-enwe nke ha na-arịa be ha. Afụfụ a ka ụfọdụ ụmụnne anyị jere ebe ha na-ata. Ụfọdụ na-asụ ahịfịa ha ka acres of land.